UGWUMBA. Ọ bụrụ na iso anyị gụọ akwụkwọ mgbe anyị gụrụ akwụkwọ, enwere gwa na-agụ mgbe ahụ, nwee ịgba n'elu na-eso gị, nwee ịgba n'ala na-eso gị, maka ndị gara akwụkwọ mgbe gboo. Mgbe ahụ ọ na-abụ irute n'ụlọ akwụkwọ ịchọ ịbanye asị gị dowe aka etu a ka mara ka aka gị ogerikwa na ntị. Ndị ahụ ihe m ga-erote ụdị egwu a. Mana okwu a egwu a pụta ihe ọ pụtara kịta, ihe ọ na-erotara m bụ na dịka mụ na unu na-ekwu kịta, nwanne anyị nwoke Peter Obi esine na ADC ọnọbụ n'ime ya wee pụọ, wee aka na-eche ọzọ ga-abanye. Amara m na ndị ọchịchị ugbu a onye ọbụla na na-echi imi na ka a mara pati ọzọ ga-abanye, ka a gakwa chọọ ndị nrụrụ aka a ga-atinye ebe ahụ, bunye ha nde kwuru nde naira, si ha kọsụwa nsogbu. Ihe ị ga ha afụ kịta na mbụ na ozugbo a na nsogbu ndị ADC anana dịka etu nke ndị Labour Party si na nsogbu ha niile anana kịta. Mana ka anyị tinye ya bụ okwu ọnụ, ị mara na ozugbo ọ hapụrụ Labour Party wee bata ADC, ihe a tụrụ anya bụ na ka ejikọta ọnụ ka e nwee ike ịchụpụ nwa amadi a. Ọnya ka a tụrụ anya, mana o doro ewu na ọkụkọ anya na eruo n'ebe ahụ, ọ bụrụ na a ga-eme ihe ekpere n'ikpe na ezi omume, ọ bụrụ na onye ọbụla ga-ewepụta kwụọ aka ya ọtọ ka e kwuo ya etu o si dị gbam. A maara na mpaghara ndị South ka o ruru, na ndị ugwu ekwesịghị itinye aka na nke a. Mana ya bụ nwa amadi si n'ugwu bụ Waziri Adamawa na-esi ọnwụ n'iwu ka ọ bụ na ọ bụrụ na ya azọghọ na nke a na nsogbu ga-adị, na nke a bụ nke ikpeazụ ya ga-azọ. Nke bụ na aka mgbe 2007 na-enweghị mgbe ọbụla azọrọ ihe na ọ na-ada azọ prezidenti. O wee na-esi ọnwụ na ya ka ga-azọkwa ya, asị ka amarị ka a ga-ayọta ya biko, si ka amarị ka a ga-achụta ya n'aja, ka amarị ka a ga-eme ihe ọbụla ga-eme ka obi dị ya mma, ka onye anyị ya bụ otu ohere. Maka na Peter meji asị ha nye m tụsọ afọ 4 na ọ bụrụ na a ga-atụgharị Naijiria kpọdie isi n'ala n'ihe dịka afọ na-abụ na ụma ma afọ 3 nwoke a nọ nara, na ya ga-emete ihe Naijiria ga-eji kwụrụ n'ụzọ a ga-eji ruo n'ebe anyị na-aga n'afọ 4. Mgbe ọ na-ekwu nke a, eche na ndị a na-agwa na uche ha dị n'ime onye ka nọkọta mgbe ahụ Waziri Adamawa na onwe ihe ọ na-ekwu bụ na a ga-eme direct primaries, na a ga-eme primary, maka ihe iwu kwuputere bụ na either na ime direct primaries or na imerụ consensus. Ọ na-ekwu a na-ekwenyere ya rota na nyanwa imirikiti ndị niile bụ ndị isi Sokoto n'ebe ahụ kwụ ya n'azụ, maka na adasị onye nwe ụgbọala na ohere adịghịzị n'ụgbọala ya, bụ na imirikiti ndị isi ndị ADC kwụ ya n'azụ. Asịzie na ọ bụrụ na a chọrọ ịgba ya bụ mgba, na bụrụ na a chọrọ ịga n'onye ọgụ na a ga-ejikọta ọnụ, a wee ruo na mmemme emere na nzukọ ha mere na Ibadan n'izu ole ma ole gara aga, wee kwekọrịta na ofu onye ka a ga-ewepụta. Anyị kwenyekwa mana ya bụ onye na-ekwubu okwu na a ga-eme direct primaries, mgbe ọ fụziri na ọtụ ndị mmadụ na-ekpobata, maka direct primaries bụ na onye ọbụla bụ party member ga-evote, nwere ike mee ya electronically etu ọbụla ha si chọọ. Mgbe ọ fụziri na ndị mmadụ na-ekpobata na ihe dịka Kaduna kwụsị Peter Obi n'azụ, na ọtụtụ steeti n'ugwu kwụsị Peter Obi n'azụ, ọ sị mba na ọzi consensus, na ọ bụrụ na achọchazie consensus afọ n'ebe ahụ ka a ga-asịzi oke ka emee direct primaries, na ọ garara ọnụ. O wee doo anya na ya bụ nwoke, oh God, I thought I put this thing for. O wee doo anya na ya bụ nwoke achọghị ịha ka ọ dị, ọ chaghị ịhapụ ka ọ dị. Nsogbu wee daa, wee nọ na ana okenye wee nwere anya okenye ji ahụ ihe, wee hụ na n'ime akpa na ọkụkọ dịkwa n'ime ya na wee sị mba, ị mara na ihu nwere mgbe o nyedebere mmadụ isi na pati nke abanye na pati nke ọzọ, bụ ihe o ji bụrụ na-atọ m ọchị mgbe ọtụtụ ndị mmadụ na-aṅụrị na ekpechara ikpe mbọsị a wee si na-achị azụ to high court, ya bụ ikpe ndị ADC a na-asị na anyị nwere mmeri, na anyị nwere mmeri, ụmụ Chineke. Yes, n'ihe a planụrụ ọfụma bụ na mgbe a ga-ekpecha ya bụ ikpe nke ị na-achị azụ to high court, si ya baa na appeal court, si ya bata na Supreme Court ọzọ,
na oge a ga-eji wepụtazi onye ga-eme ihe na mgbe ewepụta for party primaries agafee na anyị na ịma mbanye nwuzi na pati ọzọ si na ị na-aga ịzọ na pati ọzọ ọ ya bụ implication of ya bụ ihe ha mere asị ka echere ka a mara na ọ ga-anọ mgbe ọ bịara n'anya si na-ekwe ọya ekworo na ụfọdụ na-eme ihe na asị after all na ịma na ọ dị n'iwu anyị maara na kemgbe Peter pụtara na onye ihe niile a na-agba mbọ ego niile a na-ewepụta bụ etu a ga-esi pinyụọ pati ọbụla ọ banyere n'ime ya site n'ike ọsọrọ ha nsogbu nta na nsogbu imo nekwe ADC a na-amabụghị onye ha bụ ewemewe n'ime ihe niile filie na-emeri emete ọfụma ya ka erutere kịta asịkwa nya ihe na-akọrọ unu bụ na ya bụ ihe bụ eze ama na a ga-echi ya bụ ọpụpụ ọ pụrụ maka na dịka mụ na unu kịta nọ na anyị mara na Peter Obi esigo na ADC pụọ ebe ọzọ na-aga mma ngwa n'unu maka na amaghị m mana ndị ọbụla ndị ọchịchị na ha esi imi na ana ka a mara ebe ọzọ ọ ga-abanye ka agakpa tinyere ya nrụrụ aka dị ya bụ na ozugbo Atiku na onwe ya matara na ihe adịzigwe ka ọ ga-adị ọ sị na a ga-emezi ya consensus bụ ndị isikwu ha na-ekwucha ana ma ọ bụkwarị na ndị ọchịchị ndị APC kweta ka ndị ADC fụ echi ya bụ ifugo na agbara ọya akụkụ na-abụ na enweghị ebe ọbụla ichitere ka a ghara ijide onye a na-achụ wee bụrụ onye okwute ndị Igbo wee sị na o ruo na kama a ga-anọ na ihe na kwamgbo ka oge gara hụ mmadụ na ọ ka mma na o jiri nwayọọ chọwa ewu ojii n'ehihie ya bụ ewu ojii ka a chọtara ugbu a site n'ịpụtagodo kepụkepụ anyị nụrụ n'abalị ole ma ole gara aga gosiri na ya na akwụkwọ nso so na-aga pati ọbụla ha na-aga kịta maka na ha ekpebigo na-arụkọta ọrụ ọnụ ya bụ na ndị na-asị na Obi emeghe nke mmemme iruo na North Obi winiri na 2023 na many states dị na North abịazie tinyezie ya kwakwa nso kịta bụ onye maara na o ji Kano ọ bụrụ na ndị agbacha PPP niile ha na-agba wee hapụ El-Rufai ịmarụ na Kaduna na ọtụtụ steeti ndị ọzọ ga-esonye kwunye nwa amadi anyị n'azụ ya ọ bụrụ na Atiku na onwe ya nọrọ na ADC a nwere ike hapụ ya ka e wee kerie votu mana ihe anyị maara bụ ọkwụfuru ya bụ ihe Peter Obi ekwuo n'ihe ọkwụfuru 2027 na a ga-anọnata na ballot nke a bụ nke mbụ n'iwu ka ọ bụ na ya ga-anọnata na ballot ana a ga-agba ya ka mgba nụọ ya ka ọgụ ya bụ ifugo na ihe a dị ka draft ebe a na-azụ draft enwere ọtụtụ ndị be anyị ọ na-adị na-enye m nsogbu ụfọdụ ụmụaka be anyị ndị otu mkpu gọvanọ ọ pụta na-asị anyị na-efegharị na pati ebe gọvanọ dịka gọvanọ nke m n'Enugu steeti si PDP wee banye APC kporu ihe na ya niile o fegharịghị na pati ọzọ onye ifuru na ụwa niile na ihe niile bụ ndị ọjọọ ndị arụrụ ana niile nọ na politiks na Naịjirịa sotere ya na-achọ ha ka bụ ihe ga-anọ n'ofu pati ka a pịnyụọ ya ebe ahụ ịfụ na ịkachighị mara ihe banye ịdị isi onye a na-achụ ya agbara Oliver kwuru egwusi na osisi ka a gwara na a ga-egbu ya ọkwụrụ ofu ebe mana ọ bụrụ na agwa ha na mmadụ na a ga-egbu ya ma ọ bụ emee omume dị agha na ibido n'oge gbawa ọsọ ndụ ya bụ ugbu a ofu ihe bụ na ọtụtụ n'ime anyị ga-ebidozie resign nwa from ADC ị ga hafụ kịta na nọmba ndị ADC ga-esi etu ayọ na ana kpam maka na onye gotere ya bụ ụgbọala bụ Atiku o ji aghụghọ bịa ọ bụrụ na ijiri ngọngọ arụsị ewere ngọngọ gboo ya bụ na ihe anyị ga-eme bụ na ya bụ ndị otu okwute anyịnwa bụ ndị mmeri ADC eji nụọ afa ha ejiri na nwaanyị nyefe ị ga-ahafụ kịta na na a ga-agba okwu a niile na-ada na ADC ha niile ga-agba ma onye nke a kwụrụ ụgwọ ebunyere ma escort ma ihe niile na ọ na-aza na ya bụ chairman ihe na ndị a niile bunyere ego gọọmenti bunyere ego nke unu aga gakwanụ jụọ Abure maka na mgbe Abure na-eme nke ya na LP o chere n'ọhịa na tutu akpochie pọmpụ ya kpam enwerebeghị mgbe ọzọ m fụrụ na abịa n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị na pati nọ n'ọchịchị ga na-atụ egwu na-achọ ka ha mụnye ọkụ n'ụlọ ndị ọzọ kama ha ga na-agba mbọ etu ndị mmadụ ga-esi tụnyere ha vootu ihe ga na-achọ bụ etu a ga-esi mụnye ọkụ n'ụlọ onye ọzọ ka onye ahụ were ghara ịpụta mbọsị a ga-agba mgba ịfụ na nsogbu dị enweretara ihe na-atụ onye ahụ egwu ya bụ na ihe anyị na-ekwu kịta bụ anyị akwadoghị na anyị nọzi ya ọnya ma set pati ọbụla ọ banyere
ebe ahụ ka anyị ga-abanye ebe ọ bụla ọ kwụrụ ka anyị ga-akwụrụ ọ baa na egwu ngụrụ na mbụ nwe enwe ịga n'elu na-eso gị nwe enwe ịga na ana na-eso ya bụ ebe ọ bụla ọ nọ agbara na onye ka anyị nọ n'ofu ụgbọala enwezigo mụ na onye na-akwọ ya bụ ụgbọala ndị ọzọ niile bụ ndị obodo a ndị ofe mmanụ ofu nwata nwoke nọ n'azụ wee na-ekwu hoha na ihe ọbụla sọkwara ya mee n'ebe ọbụla Peter Obi gara n'ebe a ka ha niile ga-eso ọ bụkwa onye Igbo ka ị wee mara na ọtụtụ ndị mmadụ ndị na-achịghị na nyanya na nke ọ kachasị ndị be anyị na-akọ iri ọnụ ha na-akọ iri na-asị na Peter Obi bụ ya na ọ bụghị ihe ndị Igbo na ihe a bụ ihe Naijiria niile ihe a bụ ihe ndị agụụ na-agụ ihe ndị iwe na-ewe ihe a bụ movement ndị iwe na-ewe na ekwesịrị ime Naijiria ka ọ dị mma ọ kachasị ndị youth ya bụ na ị ga ha afụ kịta na resignation ga-aka nkụ na ADC pati ọbụla ọ banyeziri ị ga-afụ ọbụla ha dị 1000 n'anya before week ya na-agwụ a ga-eru 10,000 a ga-eru 1 million a ga-eru 10 million maka gịnị na ofu onye ji amara Chineke aga esonyena ya bụ etu ọ na-apụ kịta na hapụ ndị na-ekwu okwu ihe ama bụ ebe ọbụla anụ gba mgbe eda n'ihu ọgụ fụrụ ya bụ 2027 ọ ga-esozo ya bụ ọchịchị achịcha na ihe ha ga-ejijide ya afọ ihe ga-ahapụ kịta bụ na enwere ike local gọọmenti kanselọ maọbụ maka ewere ndị pati chairman ụfọdụ pati chairman ka a gaghị ebunye ego kịta hafụ ego karịrị ha ekwuo sị na ha ekwenyeghezi na ọchịchị national ihe na mana ebe nsogbu ga-anọdịrị ha bụ na by then oge ga-agago ya bụ biko na ihe a bụ ofu ihe obi ụtọ na ya bụ onye ekweru na onye ekweri ya marụ n'oge Opurobios Igwe Ejenga